kedu odogwu 25th February bụ ncheta ọmụmụ ya? The Finisher odogwu amụsiri ike na Germany. The Finisher ọ bụ onye ebe? The Finisher bụ onye Abagana nke dị n'okpuru ọchịchị Njikọ Ọka nke dị na Anambra steeti. Kedu afa ndị enyi The Finisher saa ya ewu isi The Finisher happy birthday a? Onye nke mbụ bụ Obelechukwu na Ogide omemgbe o ji na Germany. Onye nke abụọ bụ The Thunderer enyi ka nwanne na Germany. Onye nke atọ bụ Wish Nobody Evil ọgaranya obi ọcha na Germany. 25th February bụ ụbọchị ncheta ọmụmụ The Finisher. Kezi ụbọchị The Finisher chọrọ ime emume ncheta ọmụmụ ya na Germany. Na 28 February bụ Friday. Ngwa ka ekpezela unu The Finisher ekpele. Ya onye nkuzi ekpupụna Kefọ maka na ịbụ isi nne mụrụ kụja. Fiofia agala ọnụ nke m afọ anya m. Ọ dị ka unu adịla stupid mana nsogbu adịrị ngwanụ kpezie na ekpele na mama mkpukwuzi kpezie na ekpele. Anyị na-ayọ Chukwu okike abịa ama ka o mezuelu The Finisher ọchịchọ obi ya niile ma were ogologo ndụ na arụ isi ike chọọ ya mma. Ise ọzọkwa anyị na-ayọ Chukwu okike abịa ama ka o mezuelu The Finisher ọchịchọ obi ya niile ma were ogologo ndụ na arụ isi ike chọọ ya mma. Ise